ndị ịhụnanya ọ na-ejupụta anyị n'obi nnabata unu n'ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị. N'ụbọchị taa n'ezie anyị na-aga n'iru n'ile anya n'okwu Chineke, ihe mgbasa oziọma Kumuyi nwere wee nye anyị bụ ihe gbasatara ọbụnadị akụkụ arụ anyị nke bụ ọbụna anyị elezi anya ka anyị ji were na-akwara ngwa ọrụ n'ụbọchị niile nke ndụ anyị. Nwere ike itinye na nsogbu, nwere ike tinye n'ọnọdụ nke anyị ka akwụ ụta na ya, ka anyị gee ntị n'ozi ọma ka nwere ike wee mụta ihe si n'ọnụ onye mgbasa ozi ọma. Ka anyị lee anya n'abụ ọma nke 54 malite na amaokwu nke 3. Ọ sị, n'ihi na ndị ala ọzọ ebiliwo imegide m, ndị na-eme ka mmadụ maa jijiji achọwokwa mkpụrụ obi m, ha edoghị Chineke n'iru ha. Ndị niile na-eme ka mmadụ maa jijiji, ha adịghị atụ egwu Chineke, ha adịghị asọpụrụ Chineke. Ngwele anya na amaokwu nke 4, na amaokwu nke 4 ọ sị, lee, Chineke bụ onye na-enyere m aka. Achọrọ m ịgwa gị taa, Jehova bụ onye na-enyere gị aka. Ọ ga-enyere nụ gị aka, kpọpụta gị n'olulu ọnwụ nke mmehie. Ebe ọbụla ị nọ, ọ ga-enyere gị aka taa n'aha Jizọs. Onye nwe anyị nọ n'etiti ndị na-akwagide mkpụrụ obi m. Ngwala ya na amaokwu nke 5, ọ ga-enyeghachi ndị na-eche m anwụ ihe ọjọọ ha, were eziokwu gị kpochapụ ha. Amaokwu nke 7, amaokwu nke 7, n'ihi na ọ bụ na mkpagbu niile ka ọ napụtaworo m, anya m elekwasịwokwa ndị iro m. Anya m elekwasịwo ndị iro m. N'ezie, lee anya n'ebe a, ndị ahụ ndị ire ha na-aghọ nkọ ka agụba, ha ire ha dị ka ire agwọ, ha na-aga n'ime ndụ gị, ha wee dụwa mkpụrụ obi gị ka ị nwee ihe mgbu n'ime ndụ gị. Ọ bụrụ na ị nwere ụdị ire dị nkọ ka agụba, ọkwa ka iji ebieri ndị mmadụ, bie ha ka ọkazi. Mgbe ị na-egbu ha tọtọ, i wee weta ihe mgbu n'ime ndụ ndị dị otu a site n'ire gị, site n'ọnụ gị. N'ihi nke a, ọbịa mere anyị ji adaba na nsogbu n'onwe anyị. Ọbịa mere anyị ji etufu ọtụtụ ndị enyi anyị. Apụ m ịgarụ ya nso. Ire ya bụ ire agwọ, n'ihi na ire ya na-adụwa adụwa, ire ya na-adụ ka ogwu. Jehova ga-agbanwe ire ahụ taa. Asị m taa na Jehova ga-agbanwe ire gị ahụ. Ihe dị iche ga-adị. Enwekwara ire emerụrụ emerụ. Ndị niile ị na-anụ akụkọ ha, ire merụrụ emerụ, ha ige ha ntị, ha emerụkwa ndụ gị. N'ihi na okwu ọnụ ha rụrụ arụ, n'ihi na okwu ọnụ ha ruru unyi. Okwu ọnụ ha na-ewebata ihe rụrụ arụ n'ime ndụ gị na akọ na uche gị. Ma Jehova ga-anapụta gị. Nke 4, enwere ire gbagọrọ agbagọ. Ọ gwara anyị n'akwụkwọ Azaya isi 59 malite na amaokwu nke 1. Azaya isi 59 malite na amaokwu nke 1 ọ sị, lee, aka Jehova adịghị mkpụmkpụ karịa ịzọpụta, ntị ya adịghịkwa arọ karịa enu ihe. Ntị ya adịghịkwa arọ karịa enu ihe. Chineke na-aza ekpere mgbe niile, ma ọtụtụ mgbe ọ bụ ire anyị bụ isi nwapa njọ ala nke mere na aka Jehova adịghị arụ ọrụ na ndụ anyị. N'ihi na ire anyị bụ nke mpako, ire anyị na-adụwa ka ogwu, ire anyị bụ nke rụrụ arụ, ire anyị gbagọrọ agbagọ. Ma taa, mgbagọ ahụ nke dị n'ire gị, Jehova ga-atụgharị ya. Onye nwe anyị ga-eme ka ire gị dị ọhụrụ. Ebe ọ bụ na ewezugawo ihe rụrụ arụ, wezuga omume ọjọọ nke na-adụ ka ogwu, nke dị ka agama ebu na-adịghị mma n'ajụ. Ebe ọ bụ na ewezugawo ya na ndụ gị, ogbugbo ga-abatazi serere werere n'ime ndụ gị. Nzọpụta ga-abata serere werere n'ime ndụ gị. Nchegharị ga-abịa, ntụgharị nke ọnọdụ pụọ na ihe ọjọọ niile ire gị butere gị, na ihe ọjọọ nke i kwuru na ndụ gị. Mgbe anyị si na ihe ọjọọ ndị a wee pụta, hapụ omume ọjọọ nke ochie, wee bịakwute onye nwe anyị, lee, ọ ga-agbaghara gị, lee, ọ ga-azọpụta gị. Mgbe ahụ, n'ime nzọpụta ahụ, na nchegharị ahụ zuru oke, ị ga-abụzi onye ọhụrụ. Amen. Dịka na-aga na-ege ntị n'ozi a, o nwere ihe gbapụtara ihe nke anyị na-amụta. Ọ bụ ihe gbasatara akụkụ arụ anyị
nke dịgasị n'obe kasị na ihe pekasị na-empe na anụ ahụ mana ọ na-arụsi ọrụ ike. Ihe a bụ ire, ihe a ka onye mgbasa oziọma mere ka anyị mata na ire anyị ọ bụrụ na anyị elezi anya ka anyị ji akwara ngwa ọrụ, o nwere ike itinye ya na nsogbu. Oge ụfọdụ nwere ike were ya kwuo okwu nke ga-eme ka ndị mmadụ baa na nweta ma ọ baa na nsogbu nke isi asị na ha makwara. N'aka nke ọzọ, ọ bụrụ na anyị gee ntị ihe ndị mmadụ si na-ekwu n'ọnụ na ihe ha ji ire ha were na-ekwu, anyị na-ahata n'oge ụfọdụ ihe a bụ ihe na-emere mmadụ, ọkasị mgbe ire a bụ nke a na-enyefebere n'aka onye nwe anyị bụ Jizọs Kraịst. Ka anyị gaa n'ihu mụtakwa ihe ndị ọzọ anyị nwere n'ozi a nke anyị nwere n'ụbọchị taa. Ndị enyi m, aha mbụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Gwalee ya anya ọzọ na amaokwu nke mbụ, ọ sị lee, aka Jehova adịghị mkpụmkpụ karịa ịzọpụta, ntị ya adịghịkwa arọ karịa ịnụ ihe. Ma lee na amaokwu nke abụọ, kama ajọ omume niile unu aghụghọ ihe na-akpa oke n'etiti unu na Chineke unu. Mmehie anyị na-aghọrọ anyị mgbidi Jeriko n'etiti anyị na Chineke, mgbidi ịkpa oke n'etiti anyị na Chineke onye dị nsọ. Mmadụ rụrụ arụ na Chineke dị nsọ apụghị inwe mmekọ, na mgbe ọ chọrọ izitere mmadụ ngọzi, o wee nwee agada gbachiri ụzọ. Ọ sị na ọ bụ mmehie anyị bụ agada gbachiri ụzọ n'etiti anyị na Chineke anyị. Lee anya dịka anyị na-agụ ya, mmehie niile unu ezonarịwokwa unu iru ya, o wee ghara ịnụ. Ọ bịa mere ihe mbụ anyị na-aghaghị ime o dịka anyị na-abịakwute onye nwe anyị bụ na anyị ga-esi n'ajọ omume anyị tụgharịa, chegharịa, anyị wee bụrụ ndị nwere ezi nchegharị pụọ na mmehie anyị niile. Mgbe ahụ ka ọ ga-ewere ọnọdụ n'ime ndụ anyị. Ma nchegharị a abụghị nke a na-eme naanị nwa otu oge. Anyị na-ekwu okwu maka nchegharị zuru oke, si mmehie ka emesịa kpamkpam ruo ebighị ebi. Anyị wee sị onye nzọpụta, abịakwutewo m gị, emewo m ihe si m mee, esi m chegharịa, kwere n'ozi ọma, echegharịwo m, ahapụwo m ajọ omume m niile, ahapụwo m mmehie m niile na njehie m niile. Ugbu a onye nwaanyị ga-agbaghara gị. Asị m na onye nwaanyị ga-azọpụta gị. Onye nwaanyị ga-agbanwe ndụ gị kpamkpam. Lee na amaokwu nke atọ, n'ihi na ejiwo ọbara merụọ aka unu, ejiwokwa ajọ omume merụọ mkpịsị aka unu, egbugbere ọnụ unu ekwuwo okwu ụgha, ire unu na-atamu ajọ ihe. Enwere ire gbagọrọ agbagọ. Nke ise, enwere ire na-ekwu ihe ọjọọ. Nke a na-ekwu maka Ịsọ. Ị gaghị adị ka Ịsọ. Mụ onwe m agaghị adịkwa ka Ịsọ. Kwuore onwe gị, agaghị m adị ka Ịsọ. O nwere ire na-ekwu ihe ọjọọ. Ọ sị, kedu uru ọnọdụ diọkpara ga-enye m? N'ihi nkwulu ya ahụ o tufuo ọnọdụ diọkpara. Gịnị dị ụfọdụ na-asị, gịnị ka nzọpụta ga-eme m? Gịnị bụ ịmụ mmadụ ọzọ? Kedu uru ọ ga-abara m? Kedu ihe tiketi eji aga eluigwe ga-arụrụ m? Ọbịa bụ nkwulu, ọbịa bụ ikwu ihe rụrụ arụ. Mgbe onye nwe bịakwutere gị sị, achọrọ m inye gị ndụ ọhụrụ, mmụọ nsọ nke ga-abata n'ime ndụ gị, gbanwee ọnọdụ gị niile, sachaa gị ka ị wee dị ọcha karịa snow, ndụ gị wee bụrụ ihe ọhụrụ. Esi mba, achọghị m ka eji m ịmụ mmadụ ọzọ eme gị. Ihe m chọrọ bụ ọgwụgwọ nsọ. Nke a bụ ire rụrụ arụ. Ana m ekpe ekpere ka ịrụ arụ nke dị n'ire gị ka ewezụga ya. Ndụ ọhụrụ, ire ọhụrụ, asụsụ ọhụrụ, mkpọsa ọhụrụ, ihe Chineke sị na gị onwe gị na-achọ ka ọ ga-enye gị n'ụbọchị taa, ị ga-anabata ya n'aha Jizọs. Amen. Dịka anyị na-aga n'ihu aka na mmụta ihe ọzọ na ire anyị na-ekwu maka ya n'ozi a site na oziọma nke onye mgbasa oziọma n'ezi anyị, na ire a bụ ihe na-arụ ọrụ dị ukwuu n'ime ndụ mmadụ. Mana anyị ga-agbata nke ọma na agbanyeghị ire mmadụ si wee jọọ njọ, na ọ bụrụ na inyefe ya n'aka Kraịst, na Kraịst ga-eweta mgbanwe onye ire a wee bụrụ ihe Chineke ga-eji wekwara ngwa ọrụ, mmụọ Chineke ga-eji wekwara ngwa ọrụ wee na-arụpụta ọbụnadị ọrụ ọma n'ime ndụ na n'ime ndụ ndị ọzọ. Dịka anyị si wee hụta, ọ ihe dị mmadụ n'obi ka ọ na-esi n'ire wee na-ekwupụta. Mgbanwe nke obi mmadụ dị oke mkpa ma ọ bụrụ na ire ya ga-abụ ike ekwu ihe ziri ezi. Dịka a na-aga na mgbasa ozi ọma,
anyị ga-abụ ndị ga-ege ntị dịka onye mgbasa ozi ọma Ụbochị Kumuyi na-edu anyị wee gaa na ekpere nke nzọpụta na nke ịbụ mmadụ nwara ọdọ nwụọ. Ngwa gaa n'iru guzoro ọtọ n'ụkwụ gị. Ana m ekpere gị ekpere ugbu a. Chineke nna onye pụrụ ime ihe niile, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ndị ghọtaworo ọkpụkpọ oku a nke na-akpọ ha ka ha pụta, ha wee zọọ ọkpụkpọ oku a wee pụta. Ana m arịọ gị onye nwanyị ka mgbaghara mmehie nke si n'aka Chineke wee rute ha niile aka n'otu n'otu. Ana m arịọ gị onye nwanyị ka nzọpụta ahụ nke ị na-enye ndụ ebighị ebi wee rute ha aka ugbu a n'aha Jizọs. Ana m arịọ gị Chineke ka ike eji ebi ndụ ọhụrụ, ndụ ezi omume wee bata n'ime onye ihu na onye azụ ugbu a n'aha Jizọs. Ka ọṅụ nke nzọpụta bata n'ime ha, ka udo nke ya na nzọpụta na-eso bata n'ime obi ha ugbu a. Nye ha ike nke ha ga-eji laa, gharakwa imehie ọzọ, bụrụ ndị ekere ọhụrụ kpamkpam. Ekele dịrị gị onye nwanyị, anyị arịọ n'aha Jizọs. A na-ekpere gị ekpere maka mkpa gị ugbu a onye nwanyị n'aha Jizọs nke dị ebube. Anyị na-ekele gị n'ihi na ị dịghị eme atụ agha. Ihe ị kwuru na ị ga-eme, ị ghaghị ime ya. Esi anyị bịakwute gị, i wee kwuo sị na m ga-enye gị izu ike. Onye nwanyị ma arịọ gị udo ahụ, izu ike ahụ, ọrụ ebube ahụ, ọgwụgwọ nsọ ahụ, nnapụta ahụ, mezuo ya ugbu a na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ndị a niile na-enwe isi mgbaka, ana m enye iwu ka ajọ mmụọ ahụ sebe ahụ gbafue n'aha Jizọs. Anya kpuru isi mepee n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbi naranụ ịnụ ihe na ikwu okwu ugbu a, ka ọ pụta ihe ugbu a na-arụ gị n'aha Jizọs. O nwere ihe ọbụla zara aza na-arụ gị, na akpịrị gị, maọbụ n'azụ gị, maọbụ ụkwụ enyi, maọbụ ọgbakpụrụrụ, gbafuenụ n'aha Jizọs. Ọnya afọ ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa kansa ka ị laa ugbu a n'aha Jizọs. Akụrụ gị, imeju gị, mkpọfụrụ gị naranụ mmetụ aka nke Chineke ugbu a. Ọtụtụ agwụgwọ gị n'aha Jizọs. Ọrịa obiri na aja ọcha agwụgwọ gị n'aha Jizọs. Ana m ekpe ekpere ugbu a ka ugwu niile ka ewezuga ha, ka nrịrịa niile bụrụ ihe agwọrọ ugbu a n'aha Jizọs. Nhụju anya niile ka ewezuga ya ugbu a. Ka ugwu niile nke dị na ndụ gị ka ewezuga ya n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, ekele dịrị gị onye nwanyị. Emezuwo ya, emezuwo ya. Asị m na ọ pụtawo ihe na ndụ gị ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. O werewe ọnọdụ, ọ kpọtụwago, ọ nọ n'ebe ahụ ị nọ ugbu a. Tụlee onwe gị, ị ga-ahụ ịrịba ama gị. Jeze onye obiọma nara ekele papa, malete n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Ịmara mma ya, ịmara mma ya, ịmara mma ya papa. Ije dingozi, ije dingozi, ije dingozi, ije dingozi.
na-ekele unu maka isonye anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.